N'eziokwu eziokwu Igbo dị ụtọ nke ukwuu. Ya mere anyị na-eji anọ ebe a wee na-akwalite ihe Igbo, asụsụ Igbo, wee na-agbasa ozi n'olu Igbo, na-akọwa ya dịka o si eme n'olu Igbo, maka na ọ bụ nzukọ ndị Igbo ka anyị batara kpọmkwem. Abụ m Chiziani, wee na-ekele onye ukwu na-ekele onye nta ebe ọ bụla ị nọ wee na-ekiri m na mba ụwa dum. Ana m asị na ọ ga-adịrịrị gị na mma. Unu amara na oge na ya ugbu a bụ oge mba afọ na-akwụrụzi kwarapụ ihe dị iche iche wee na-eme. Ndị nọ n'ọkwa ụfọdụ oge ha ga-eji wee nọgharịa n'elu, ụfọdụ bụ ndị ga-aga ezumike nka n'ime afọ a, ụfọdụ bụ ndị ga-ebidokwanụ ọrụ n'ime afọ a, n'ime adịrị niile mma. Abụ m Chiziani, ọ bụ nzukọ ndị Igbo ka anyị batara na ya kpọmkwem. Oge ha anyị ji agbasa ozi dịka o si dị, maka dịka o si dị ugbu a anyị ga-agbapụ ọsọ. Isiokwu anyị wee bụrụ ndị ndu Igbo n'ime ọha na eze. Ọkachasị ugbu a anaghị apị aka na-achọ onye ga-anọchite anya ichie, onye nze, onye ọkaiwu ọ pụrụ iche bụ Nnia Nwodo. Maka na icheta, ị mara na n'ọwụ na ọnwa nke mbụ afọ 2017 ka ọ bụrụ oche dịka onye isi n'ọha na eze ndị Igbo gbaa gburugburu. Wee na-asị na oge nke ya ahụ ga-akwụrụ ọnụ na ọnwa mbụ afọ 2021, ya bụ nke na-abịa abịa. Mụ na gị Obiora Aneke ga na-atinye ya ọnụ, anyị wee na-akọwa mara ka o si chia na ka o si dị. Ma achọbazie ugbu a ọ na-anọgharị, kedu onye ọdụ gị ka ụdị onye ọdụ gị ka ọ ga-abụ ya ga-abịa were ọnọdụ dịka onye isi ndị Igbo n'ime ọha na eze ndị Igbo. Maka na icheta, ịfụ na imirikiti ndị isi ndị Igbo, imirikiti ndị ọchịchị nọ n'ọchịchị na ndị Igbo, ụfọdụ bụ ndị ji ego wee na-akwalite ndị ọchịchị n'obodo dị iche iche ha zụkwuru n'okpuru. Ụfọdụ ije ha na-ejezi ugbu a bụ ka ọ bụrụ nwa afọ Igbo bụ ya chịrị na afọ 2023 na-abịa abịa. N'ebe ụfọdụ na-asị mba na ihe ndị Igbo chọrọ bụ ka a hazigharịa Naịjirịa, onye ọbụla nọrọ n'ogbe nke ya na obodo nke ya wee na-edozi obodo ya, ka a na-atụ ụtụ n'etiti, ka mechaa sụọ ya na bekee ọ bụ restructuring. Ọ ya ka ụfọdụ na-eti bụ onye Igbo chịrị, ọ bụrụ onye Igbo chịrị, na ọ bụ ka a hazigharịa obodo Naịjirịa, onye ọbụla nọ n'ogbe ya jiri ihe dị n'obodo ya n'ogbe ebe o si hazigbo ya obodo nke ya, ọ bụrụ ụtụ ka atụba n'etiti. Mana ụfọdụ sịrị mba, ọkachasị ndị ntorobịa sị ma tụrụ na ha chọrọ ịzada afọ, na ha chọrọ ịza ofu afọ obodo nke ha, ka ha were onwe ha chịba onwe ha
mebe ihe kwesịrị ime na obodo ha n'ọhịa ka ha chọrọ. Ihe a gbudoro ile a na-ekwu kemgbe na-ekwuchi ike n'oge ọchịchị oge a Oyichie Nnia Nwodo were ọcha. Ụfọdụ si n'oge a na obodo we ka ọ dị, ụfọdụ na-eto ya maka obi umeala ya, amamihe ya, na ka o sikwa na-ekwu okwu mmegide a na-emegide ndị Igbo. Ụfọdụ na-afụtakwa na mba na o wetụkwara ewe ebe ọ na-anaghị ekwusi ike, a na-ekwu na-ekwugharị onye kwuo maka na uche ya adịghị ya njọ. Ewekwana ka ị ga-eme n'ụwa metụ ụwa mma. Ọ ya mere anyị ji si tata na otu ọ dị otu a na anyị ga-abịa kpanụ ya. Mana ọ na-adị mma ibido n'oge chụgba ewu ojii ka a ghara iwebe ihe ndọrọ ndọrọ, ka amagodoro ụdị onye a chọrọ ga-anọchite anya ya. Tokwanụ ya na nke o mere eme, maka na atụtụ dịka na nke o mere omekwa ọzọ. Ọ bụkwa na ewere ebe ọfọ enye ndụmọdụ maka ndị ọzọ ga-abịa were ọkwa ọchịchị n'ime ọha na eze, ka ha mara ka esi edu ndị Igbo n'ebe a na-eduzi ha. Na ọ ya bụ isiokwu anyị nke ụbọchị taa. Anyị wee gbapụ ya ọsọ ozigbo maka na Obiora, kene ndị Igbo. Ndị Igbo ba anyị ekene m unu. Ọ ya adịla onye ọbụla mma ise ka anyị gbado anya wee mee ka obodo anyị Igbo anyị bụrụ ihe nke eji ama atụ. Ise ya dịkwara gị na mma. Ya mere ga-eji gbapụ ya ọsọ ozigbo ozigbo. Obiora, dịka isi nụ oge Ichie onye ọkaiwu pụrụ iche, onye isi Ohaneze ugbu a bụ onye Nze Nnia Nwodo na-akụ kwarapụ kwarapụ. Ọ bụ n'afọ ọzọ, ọnwa nke mbụ n'afọ na-abịa, ka a na-achọ ihe ọkwa tuli aka pịa onye Igbo ọzọ ga-abịa were ọkwa. Mana ka ibidogodu n'uche nke gị dịka nwa ntorobịa, kedu ka isi fụ ọchịchị onye Nze Ichie Nnia Nwodo? Kedu ka isi fụ gozicha ndị Igbo n'ime ọha na eze ndị Igbo? Ichie Nnia Nwodo bụ onye Chineke ji amamihe wee gozi. Kemgbe mma onye ọwụ, ọ na-egosi amamihe Chineke ji wee gozie ya. O jikwa amamihe wee chịkwa ọha na eze ndị Igbo, nwekwa ndidi maka mkpọrị nke a na-akpọrị ndị na-achị achị, maka ọ nwere onye a ga-enye mkparị akpaliri ya ọ bụrụ ọgụ na mgba, mana o ji akọ na uche nke onye ṅụrụ ala nne ṅụzue ya ṅụzu, wee ndidi wee na-ahazi ihe na-edu Igbo dịka nna. O melụ nke a niile, mana o nwere ihe anyị tụrụ anya n'ọha na eze, maka na afọze n'ọha na eze bụ otu kacha nnukwu n'Igbo jikọrọ Igbo. N'Igbo ga-adị fụrụ chinchin bụrụ akwa akwụrụ, mana ya bụ ihe ọha na eze adịrọ otu ahụ. Ọ dịka na-akwanyela anyị akwagharị. Anyị na-asị dịka ọchịchị nke nna anyị ukwu bụ Nnia Nwodo na-agafe, o nwere ihe ime n'ụwa ka mmetachaa ya mma mma. A na-aga a na-enwe mgbanwe, na-amụta ihe na ndị nke gara aga. Anyị wee na-asị maka ndị ọzọ ya abanye ka anyị mee ka Igbo bụrụ akwa akwụrụ. Maka ịjụọ ndị ofe mmanụ a, kedu ka Igbo si wee dị? Na ha bụ ndị ma ihe, ha bụ ndị nwere amamihe, mana ha ada akwụ ofu ebe. Ịjụkwa ndị nke ọzọ, ha ga-asị na ọ iche ha ego n'iru, ha gbanwee. Ka anyị mechie ya bụ echiche, ka echiche a hafere ha n'ime, ka anyị bụrụ akwa akwụrụ, ka mgbe a na-agwa Igbo okwu enwelu ugwu, nkwanye ugwu were agwa anyị okwu. Ama ọ bụrụ agwa ndị a ama ya maka ya esi wee mịa, ka Igbo wee bụrụ akwa akwụrụ. Ekene m unu.
daalụ ka anyị na-ekwu ya bụ ka na-amara na onye ọ na-abụ m na ya na nzukọ ndị Igbo Amechi Ugwuele o teela ihe a na-alụ ọkalịlị esi ebe a mana ọ bụ ofu onye egwuregwu si na ihe ndị ebe a mana ọ dị ka ewebe ego akarụzi ihe mezie mana emechazie anyị wee si na mba ya bịaghị etukwanụ ndị ebe a na nke tata ogwu ego n'oche chimchim Amechi kelee ndị Igbo ana m ekele unu dịka Chizi nwanne m nwoke si wee kwuo mana nọọ ka ihe si wee dị ịma na mbụgharị ka eji elewe ọnụ nwa mkpi afọ kụziri ebe ọkwa na afịa dị ozi nwa mkpi afọ ozugbo ebe a kpụrụ ya je a ga na-eme mana etu o si na wee dị afọ ebe a ga-ebido n'ikpere ya bụ nwanne m nwoke Chizi ana m ekene gị nke ọma ekenekwa oyi nwoke Obiora nkata nke taa mara ezigbo mma daalụ tupu ịbata Amechi anyị na-ekwu na dịka o si dị na n'afọ 2017 ka a pịchara aka ọfụma nnọọ wee họpụta Ichie Ohaneze onye ọkaiwu pụrụ iche bụ Nnia Nwodo ka ọ bịa chịba ndị Igbo n'ime Ohaneze anyị wee na-asị na nke taa dịka ndị Igbo na ha esi imi n'ala na-achọ onye ọzọ ga-anọchite anya ya na afọ na-abịa abịa n'ọnwa nke mbụ afọ 2021 na a na-apịa aka ugbu a ịchọta onye ọzọ anyị wee na-asị kenekene ka Ichie Ohaneze Nnia Nwodo jidere duo ndị Igbo n'ime Ohaneze achọ ịpịa aka weta onye ọzọ ugbu a kedu ụdị onye ọ dị gị ka anyị ga-eweta ga-eme ma ọ bụ lụchaa maka na anaghị alụsị ọlụ ọfụma duziri ọlụ ma ọ bụ lụbazie n'ebe bidozie n'ebe Ichie Nnia Nwodo kwụsịrị ma nke mbụ Amechi kedu ka isi fụ Chief Ohaneze Nnia Nwodo na ka o si duo ndị Igbo na ka o si edu ndị Igbo maka na oge ya ka dịkwa ọ na ọnwa mbụ nke afọ na-abịa abịa ka ọ ga-apụ ọ ka bụka ya nọ n'ọkwa kedu ka isi fụ ọrụ ya iji gwa gị eziokwu tupu Nnia Nwodo abụrụ onye isi ndị Ohaneze ihe ndị Ohaneze na-eme n'agbanyeghị na ha na-amakwa ike ha ọ dị abụ ihe na-adị m ka m tinye uche na ya maka na akụkọ erika onye akụkọ na-agwa onye ekwu na-agwa ya mana nwa mmadụ a bịara bata o were ụdị ugwu amamife ezigbo echiche na ezigbo mmekọrịta wee tinye n'ọrụ a wee were okwu ndị Igbo ihe gbasara Igbo wee jee mba wee na-anata ọ rụrụ ọrụ a n'ụdị na ọ bịara mee ọtụtụ ndị Igbo amatawa maka Ohaneze tinyewe uche ya ọ rụrụ ya n'ụdị na ọ bịara mee ndị ọzọ abụrụkwanụ ndị Igbo ewelu na-enyezi ndị Igbo obodoerefa ọ rụrụ ya n'ụdị na ọ bịara wee mee ndị Igbo na ndị ọzọ ndị mba ọzọ ndị obodo Naijiria abịazịa na-enwezi ezigbo mmekọ na-arụkọ na-anyụkọ mamịrị ọnụ a na-afụkwana ofufu ọ na-agba anyị wee na-asị na asị m kwuo Nnia Nwodo amaghị ofu ka o si wee ọrụ a maka na ọ rụtara ọfụma ọ bụrụ na ọ bụrụ na ihe iwu kwuru na onye lụọ na o nwere ebe ị ga-ebido na o nwere ebe ị ga-arụdobe nwa aka asị ya ka rụọ maka na onye a
gbagidere mbọ rụgide ọrụ o were ya wee kpọrọ ọrụ wee rụrụ ya ka ọrụ oge ọ gbojuru dọrọ a na-abụgharị ya na a ga-ewekwa ike iji ndụ ya chụọ àjà na ọ bụkwara nke o kwuru ya ka na-ekwukwu ya chụ na a ga-eji ndụ ya chọrọ Igbo àjà. Ịchọọ Nnia Nwodo na Enugu ọnụ ya, ịchọọ ya na Abuja ọnụ ya, ịchọọ ya na Lagos ọnụ ya, ịchọọ ya n'obodo oyibo, onye a bụ onye nwere ike ọkpọ onye isi ala ọzọ maka na ha ma onye ọ bụ tupu ọ bụrụ ihe ọ bụ. Oje obodo oyibo okwuwe okwu igwe efe onye na-ekwu okwu dịka onye ma ihe, o nwere ezigbo echiche, nwa amamihe wee mara ekwu okwu dịka ihe ndị oyibo na-akpọ oratory skill. Ndị ka ekwuwe okwu igewe ntị n'ala Igbo fapere mbe na ọ bụ na o nwere onye ka ekwu ezigbo okwu n'ala Igbo. Ụdị ndị dị etu a na-abụ ndị na-eme ọfụma n'ihe gbasara mmekọrịta ọha na eze, mmekọrịta mmadụ na ibe ya, mmekọrịta ndị na ndị dịka nna ya si wee weta n'ọrụ a. Ya bụ na ụdị akpụkpọ ụkwụ onye a yiri wee rụọ ọrụ a, onye ọzọ ga-eyi ya onye a ga-agbakwa mbọ gbasie mbọ ike ka ọ ghara ịbụ na efugo na nwa obodo wagụ agbarugo ya bụ udere agbarugo slipas. Ọ dị mma. Ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị, ọ bụ olu Amechi Ugwuele ka ị ga-esiri ugbu a. Anyị na-ekwu gbasara ọlụ onye isi ọha na eze ndị Igbo ka o si bata na ka o si chọrọ ndị Igbo wee ruo ma rụzie ugbu a na-apịa aka na-achọ onye ọzọ ga-anọchite ya na ọnwa nke mbụ n'afọ 2021 nke na-abịa abịa. Mana ewegasị ihe ndị ntorobịa tụrụ anya n'aka ya, ewegasịkwana ihe ndị ọzọ tụrụ anya n'aka ya, ewegasị ụmụ ihe dị iche iche n'oge ahụ ọ batara, ọkwa n'oge a na-atụli aka ọchịchị na ihe ndị ọzọ. Ewe oge o bidoro kwuba okwu ọ gbajuru dọrọ dịka Obiora si kwuo na ndị ntorobịa ụdị ọnụ akọrọ ya na-ewebeghị onye Igbo chịrị akọgoro ụdị ọnụ ahụ, na ụdị ebubo eboro ya ewebere onye Igbo ebogoro ụdị ebubo ahụ. Ọ pụtakwa ọ na-ekwu na-agọ na aka ya dị ọcha na ihe chọrọ bụ ka Igbo dị mma, ka a ghara ịkwafuzi ọbara ndị Igbo, maka na ihe okenye na anafụ na nwata gbagoro elu ọjị na ọ gaghị afụ ya. Wee na-ajụ Obiora, kedu ihe dị gị ka bụ ihe gbara ọkpụrụkpụ a ga-asị gị na maka na ụfọdụ si na ọ bụgodoro sọsọ dịka Amechisikwu sọsọ iji emeta ndị obodo ndị mpaghara obodo ndị ọzọ ọyị anyị na ha nọ na Naịjirịa, dịka ndị ndịda, dịka ndị Yoruba, dịka ndị bi n'etiti Naịjirịa na ndị ọzọ, ma ndị ugwu ụfọdụ na o metara ha ọyị a na-afụtazi ndị Igbo dịka ndị enwere ike imekọ. Mana ụfọdụ na-apụtasị mba na ihe gbara ọkpụrụkpụ ọkachasị ihe ndị ntorobịa kwuru n'agbanyeghị na-ewe oge ekwubere ya, ha so kwukwuchie ike na ọ bụrụ na a hazigharịrị na Naịjirịa na ha agaghị eso tuli aka ọchịchị na ihe ndị ọzọ dị iche iche, mana emechara tuli aka. Aka na-ekwukwe na ọ bụrụ na a hazigharịrị na Naịjirịa na enweghị ihe ọzọ a ga-eme n'ọzi ihe ndị Igbo ma ọ bụ chọọ nwafọ Igbo, ofu nwafọ Igbo ka ọ bụrụ ya chịbara Naịjirịa. Mgbe na-ajụ Obiora n'ụmụ ihe a niile, kedu ebe ị chere na ndị ọhaneze, ndị ndu ọhaneze, ọkachasị onye isi ọhaneze ọrụ gbara ọkpụrụkpụ n'ime ihe ndị niile ndị na-akpa ọkachasị ndị ntorobịa na ndị ọzọ bụ ụmụ Igbo? Ihe nna anyị ukwu bụ Nnia Nwodo na-azọ azọsi ike bụ ka a hazigharị obodo a. Ụfọdụ ndị ntorobịa na-esi ọnwụ na ọka eke obodo a, mana ya nọ ọnọdụ ka na a na-ekwu okwu na a chọrọ ịnyụ nsị, ilu a na-anaghị atụ na onwe
a ga-ehunete naanị ewee mebe nke ọzọ. Nna ya ukwu nna ya wee na-asị ka ehunete ana ka okenye maala ihe maka na eme ọnwa ewee mewe ọnwa. Mana ọ na-abụ akwụrụ ọtọ gụjie ji ehunete ana. Mana ọ bụrụ na ndị ntorobịa be anyị ma ihe esoro ya kwadie tinyere ya aka n'ukwu ewee mee maka nhazigharị obodo. Mgbe a haziri obodo inwekwala onwe gị ịma nnọkọta nnọọ ịma agwọ ọ amamihe Chineke nyere ya ka o ji wee maka na amamihe ka eji aga. Solomon mgbe nwaanyị na ka a si gwa anyị n'akwụkwọ nsọ nwaanyị dagburu nwa ya na-azọ nwa onye ọzọ maka mma ihe Olisa kere ụwa nyere ya o wee si ka a nọ n'iru ha sị ka egbujie nwatakịrị. Mgbe a na-ezi ka egbujie nwatakịrị onye nke nwe nwa wee yọba biko si egbukwana nwa ya ka ha pịa o toro ọ ga-ama nne mụrụ ya o wee were otu ahụ wee mara onye bụ nke enwe nke. So otu ahụ ka bụ nna ya ukwu nna ya si wee si ka a hazigheri obodo. Ọ bụrụ na anyị wee kwuru onwe anyị adịrị ya mma ọ amamihe ya bụ ihe na-ekwu bụ na o jikọrọ jiri udo na umeala n'agbanyeghị jiri nka n'agbanyeghị ịchọ okwu niile a na-achọrọ ya. jiri nka ịma dịka Obiora si wee na-ekwu nke bụ eziokwu bụ na o nwere onye ga-afụcha ihe ndị Igbo na-agabiga. Onye Igbo ọbụla pụtara kịta sị na ọ bụrụ na a na-ebisi bilada ebi si kewa pụtara ire onye anwa maka na ọ ihe mere dị ji wee bee nwee. Mana nke bụ eziokwu bụ na ka o si wee dị ụmụ ndị ntorobịa na ka ha si wee na-achọ ịma na nke ha bụ ntigbu ngwa ka emewe ihe na-apụta ya pụta. Mana anyị ma na ndị Igbo toro n'elu si na okenye ama anọ ewu amụọ n'ọgbọ. Nna ya wee na-asị biko unu bụ ụmụ m na amamihe mere ndị be anyị mgbe agha na anyị na-ekwu ya na ihe na-ekwu bụ ihe bụ eziokwu na o mere eme. Mana anyị na-eche na o nwere etu a ga-esi wee chọrọ ife a wee chọtakwa ụdị ha ahụ ma anyị were amamihe ka ọ ghara ịbụ na esi ụzọ a unu na-achọ ka ejewe ya gidigba ka anyị sigodo ụzọ ọzọ na-emezigharịa obodo a. Ọ ka bụ mfe ihe. Ọ bụrụ na onye Igbo ebe ọbụla ibi ihe ọbụla Chukwu nyere gị iwere agbawa mbọ o nwere onye ga-asị ka a napụ gị nke gị, o nwere ga-asị ka ewepụ gị ebe ị kwesịrị ịnọ ihe aga ọrụ onye ọbụla. Mana ọ ka kwa ofu ihe ndị ụfọdụ asị mba na onye na-ekwu ụdị okwu a na ọ na-agụ aka azụ na nke mere o wee bụrụ ka ndị kịta si wee na-adị ịfụkwana ya. Ị mara na onye dịka Nnamdị Kanụ o nwere ka o si wee na-ekwu nke ya wee na-achọ nke ya. O nwere ndị na-eso ya. Mana ndị gbagotegoro ndị megoro okenye ndị gafegoro agbata ndị ntorobịa ịma na o nwere ka ha si eche echiche. Ọ bụrụkwa ihe niile ịgwacha okenye okwu ọsị ka ya na ịma na akwa ndina na-enyekwanụ mmadụ akọ na uche. Ụdị ihe a mere ndị ụfọdụ ndị na-asị na ka Nnia Nwodo na ndị otu ya si wee na-eje na ọ bụrụ ka ọ na-ekwu na nke a ọ ndị na-asị ka emee ya gbanụ. Ọ bụrụkwa na ịma naanị otu onye a sị na uche onye adịghị anya. Naanị otu onye bụ onye ga-asị na etu o si chọọ ime ihe ọ bụrụ etu o si wee chi ya. Mana adịrị anyị bụ ọ dị ịtọ onye ọbụla ga-enwe etu o si wee masị ya. O wee bụrụ na ọtụtụ mmasị ka o si wee dị ndị abụrụ ka o si wee dị ndị ọka ndị si wee chọọ abụrụ ka ndị si wee chọọ. Mana n'agbanyeghị ihe a niile nna ya jisikwara ike wee na-ekpokọ Igbo ọnụ na-agbakwanụ mbọ ka okpokọta ndị ntorobịa ka ha wee fụkwa ka ndị okenye wee na-asị ya na unu na-eme biko unu were nwayọọ na ndụ unu dị ya mma na ọ dị mkpa na ihe ahụ na-eme n'ebe ifugoro na ndị a na-ekwu maka ha na ihe a na-eche bụ ka o nwepụ isi wee mee ka a chọwa gị n'isi osi na ụka ewere nwayọọ wee na-eme ya. Mana n'agbanyeghị ihe a niile o nwero onye bụ nnu na-adị ọra mma. Ma kịta Chukwu na onwe ya bụ Chukwu onwe onye ga-eji jụọsị ya na-ekpe ihe ma ọ sị gị mba na Chukwu emetara ihe ọfụma na o mego nke o ji bụrụ mmadụ. Daalụ Amechi. Enwe ihe ọzọ ikwuturu aka oge mbụ ikwuru okwu
isi na-akpọ a na-agba akpọ ichie Nnia Nwodo n'obodo ọbụla kachasị ebe gbasara ndị Igbo na ọ na-eje. Ajụjụ m wee bụrụ maka na anyị anọọla na ebe dị iche iche, ọ bịagwụkwa n'ụlọ ọrụ anyị wee ọ na-ekwu ọ sị na-ewerekwa ụgwọ a na-akwụ ya na nkwado a kwesịrị ịdị na-enwetakarị na ndị ọchịchị na ndị na-achị obodo dị iche iche n'ala Igbo, na ọ na-afịa alụ ịkwado ha na ụgbọala ya eji ejekwanụ ma ije niile na ọ ga-abụkwa ụgbọala ya na ihe ndị ọzọ. Ajụjụ m wee bụrụ Amaechi, kedụzi ihe ị ga-akọ gwa otu ndị Igbo anyị ji erubere otu bụ nke jikọrọ ndị Igbo isi bụ Ohaneze? Kedu ka echi chere na ha ga-esi kwado ya? Kedu ndụmọdụ ị ga-enye ndị na-achị obodo dị iche iche n'ala Igbo, ndị ọchị Igbo na ndị ọchị obodo Igbo, maka nkwado ịfụ na ihe a bụ ebe ọha nọ, na ihe a bụ Ohaneze, na ebe a bụ ndị otu Ohaneze, na ebe a bụ otu jikọtara Igbo niile, mana nkwado ha kwesịrị ịga na-enweta na-enwetagasị? Kedu ndụmọdụ ị ga-enye? ịmanụ obi Ohaneze a na-alụ kemgbe o tere aka ebe a. Igbo nwere ọtụtụ ndị aka dị, ndị bụ ọgaranya, ndị ọgịrịga gwara ga-apụta ofu onye n'ime ha sị ka ya rụọ na arụchapụ ya, ma ọ bụ mmadụ abụọ ma ọ bụ mmadụ ịtọ. O nwere ụmụafọ Igbo mmadụ abụọ, ofu onye jere n'ugwu Hausa n'obodo Buhari jee rụọ ọrụ ha ụlọ akwụkwọ, onye nke ọzọ jee rụọ ọrụ ha ọbụ akwụkwọ oyibo digital library, jee rụọ ya ebe ahụ n'obodo Buhari. Ụfọdụ ka ewefu ya, ụfọdụ na-eje mba ọzọ na-eme mgbe o wee bụrụ n'arụ ife ifere. Echere na ndị Igbo si na na-ebido n'ụlọ n'ama. Ihe anyị na-agwa ndị Igbo aka dị, onye ọbụla nwerekwa nke ewetara onwe ya, ka ọha na-ewetara onwe ya. Onye ọbụla gbaa mbọ donyere Ohaneze okwu site na ikwu ezigbo okwu, site na ige ha ntị, site na ịkwanyere ha ugwu, nkwado dịka na iweta ihe aka ji, site na akpọ oku aza, site na ịnọrọ ebe a na-ekwu maka ndị Igbo, itinye arụ dị mma, kwuo ezigbo okwu maka ndị Igbo. A na-ekwu maka Ohaneze, ikwuo ezigbo okwu gbasara Ohaneze. Afụnụbeghị m ebe onye Hausa nọ na-akatọ ndị be ha, afụnụbeghị m ebe ndị Yoruba nọ na-akatọ ndị ndu ha na ndị n'otu be ha, ndị ichie ha. Afụnụbeghị m ndị iji Ohaneze bụ ndị iji ọsọsọ ndị Igbo, ọkachasị ndị ntorobịa, ịbịa n'ịkwanye ọ dịka na ha na-enwezi nsọpụrụ ebe ndị a nọ. Mana ọ bụrụ na ya, maka na ndị Igbo si na onye fee eze eri ya. Ọ bụrụ na ịkwanyere ndị ọgaranya dịka ndị okenye, ọ bụrụ ọgaranya na okenye, ịkwanyere ndị okenye ruo gị. Ndị a bụ ndị okenye ka esi wee na-ahazi ihe gbasara oyibo na ọchịchị obodo. Ọ ndị a bụ ndị na-eji ekwuru anyị okwu. Kama ya, ịchọgodo ọ bụ na onwe ihe a na-eme adịrọ mma, apụtara n'ọgbọ na-akatọ ha, mara ka ị ga-esi wee tụnye alụrụ a wee jee nye ha. Ma onwe ka esi wee chọọ ọgbakọ, akpọ ọgbakọ, ije kwuo uche nke gị. Ọ dị mma. Amaechi, aka m nọkwa maka ihe a na-achọzi ugbu a, ịma na oge nke ya na-akwụrụzi kwarapụ ọha ọnwa na abụọ lụchazi ọnwa atọ n'afọ ọzọ ugbu a ebugharị ọnọdụ. A na-arụtụ aka dịka esi ebugharị nọọ ndị Abịa ka ọ ga-erute, ịma na o si na Ebonyi agariwe bata Enugu ọ na-achịzi ọ dị ka ọ Abịa. Mgbe na-ajụ kedu udo onye i chere na ya ga-eyiwu akpụ ọkụ a ichie Nnia Nwodo na-achọ ịgbasa ugbu a? Asị m kwuo, o nwekwa onye na-asị gị na onye a ga-eme ọfụma ma na omeme ọfụma, mana ịma na o nweta esi wee hazie wee ka ọrụ ya o si n'ebe a o jee n'ebe a. Ifugo na onye Abịa bịara bụcha onye Ebonyi bịara bụcha onye Enugu,
abụrụ ọ dị nke ọgwụgwụ ọ ga-ejezi Imo ka ọ abịa Imo ọ ga-ejezi Imo abịa n'Imo o nwere nwa amadi maka onye a iji gwa gị eziokwu ọkịta ịkwụrụ ya ka anyị na-ajụ m onwe onye na-eche nwa amadi a mgbe m ka nọ n'ụlọ akwụkwọ mgbe anyị na-ebido mahadum ọfụ o nwere ka anyị nwa bụ ụmụ afọ Igbo nọ na ụlọ akwụkwọ mahadum Naijiria o nwere otu anyị nwere mgbe anyị na-akpọ Eastern Youth Forum na mahadum niile nọ na South East na Igbo mgbe anwa na ọwụwa anyanwụ so mụnwa nọ na Port Harcourt ndị ụfọdụ na Enugu ebe ụfọdụ na Nsụka ụfọdụ na Imo Anambra ebe a niile ka anọ anyị na-abịa nzukọ n'Enugu ebe a mgbe anwa anyị bịara anyị na-achọ ndị be anyị anyị ga na-agwa etu o si wee dịrị anyị bụ ndị ntorobịa ọ bụrụ na ndị kịta na-eme etu anyị si wee mee ya na-agwa gị mgbe anwa Osita Chidoka ka nọ University of Nigeria Enugu campus na mahadum nke Enugu ebe a onye ma bụ Igwe Kenneth Dike mgbe anwa anyị na ha na-eme ha anyị bịa mgbe anwa anyị asị ha nwa bụ ndị na-Enugu kedu ndị anyị ga-eje jee kọọ ọrụ mkpa ka anyị nwa bụ ndị ntorobịa ka anyị si afụ ihe anyị fụcha ka ndị ibe anyị ndị Yoruba na ndị Hausa maka anyị chere na-eme nans ka anyị si eme anyị sị ka anyị bịa gwa ha mgbe ahụ anyị je ha na-ege anyị ntị mmadụ dịka Dr. Joe Nwogu ị na-aghọta onye a anyị na-eje akọrọ ọ na-ege anyị ntị ya nwa na onwe ya abụgokwa onye aka na-edere Ohaneze akwụkwọ o tego o bidoro wee na-etinye anya wee na-etinye oge na ego ihe gbasara Igbo ihe gbasara maka ka nsi wee na-ekwe mgbanwa dịka ndị ntorobịa onye a na-aza anyị oku ọ na-akọrọ anyị akụkọ ihe gbasara Igbo na Naịjirịa na-agwa anyị ebe ọbụla anyị na-eje na-adụ anyị ọdụ na ka anyị ga-esi wee na-eme ka nwa Igbo ka o wee bụrụ na ihe anyị na-achọ na anyị nwetara ya o nwechakwara ndị ọzọ dị iche iche mmadụ dịka SG Kokwu ngwọrọ anwụ anyị na ha na-emekọcha mgbe anwa onye dịka Mbanefo Frank Mbanefo anyị na-emekọ mgbe anwa ya m na Igbo were mmadụ obodo ọbụla na Igbo were mmadụ nne ya nwe ụda anyị na-ejekwukwu ya mgbe anwa were ejekwa anyị ndụmọdụ mana ị na-ekwu okwu onye nwere ike ịpụta kịta ọ nwekwa ike onye ahụ nwee ike onye anụ rubere afọ ya onye apụta omume ọfụma mana anyị na-ekwu bụ onye ọbụla ga-apụta ka ọ chụwa Igbo ka o duwe Igbo na ọ bụrụ ịchị achị na ka o duwe Igbo ya bụrụ onye ọ na-anụ ọkụ n'obi ya bụrụ onye ọ ga-abụ na ihe ọdịmma ndị Igbo na-amasị ya maka na onye na-eje ka o ji nwe na-akpụ ya ego dị a ga-eji wee si ka egoro onye anwa okweru mmadụ dịka ndị ahụ ọ bụrụ na ọ chọrọ ihe a na-asị ego ọ bụrụ na ọ chọrọ ego ole ka ị ga-enye ya ọ bụrụ na ọ chọrọ ego ka egori ya ore ndị Igbo mana ị ga-ama na ọ bụrụ na o mere ihe ị na-achọ ka o mee ọ bụrụ na ọ chọrọ ime ihe anwa nọọ etu o si wee chọọ ka emee ya nwee ike ọ bụrụ na dịka okenye ma ihe bụ otu kwuru a na-afụ ihe ndị ntorobịa ha rie enu ọjị ama afịa ọ na-afụ na-ekwusi ka e were etu a na-eji asị mba ka e were ka emee ya etu a ka emee ya etu a etu o si wee na-eme gosi m na Igbo masịrị ya nwa amadi ya na-ekwu nkwuru maka ya dịka bụ Joe Nwogu anụgo m na ọ na-ekwu na ya chọrọ ịpụta ọ bụrụ na m ga-anọ ebe a ga-etinye aka afụbeghị m ndị ọzọ ga-apụta ahụ mana ọ ga-amasị m isi ka onye a ka a nwagodi ya maka na o mebibi ya na mbụ oge mgbe e bidoro ụfọdụ na-alụta aka na-asị na ọ bụrụ na ọ ga-amasị ka ọkammụta ụzọ Ụzọdịmma Nwaala dịkwa mma ya na onwe ya ọ gụrụ ezigbo akwụkwọ ọma ihe gbasara omenala Igbo ọma ihe gbasara ndọrọ ndọrọ ọma ihe gbasara dịka onye na-ekwu maka ka ọ ga-esi wee dịrị ọtụtụ mmadụ mma amara ya dịka onye na-agba mbọ ịnụ ọgụ dịka mmegbu ka ebelata mmegbu a na-emegbu ndị Igbo ya nwere onwe ya dịkwa mma o ruo mbọsị anwa ọ pụta Joe Nwogu pụta onye ọbụla ndị Igbo si n'onye bụ onye ga-edu ha anyị akwado onye ahụ Obiora
oge ikwuru okwu ikwuturu maka afụfụ na ihe niile Ichie Nnia wụtara ịmana ọkwa na be ekwe ka Ogbunigwe dara maka ijere Igbo ozi ọ dị ma na nkenke na tupu anyị agbapụ ekwentị kedu ụdị onye ị chọrọ ọfụ ajụjụ a jụkwara m echi ka m na-ajụ gị ka ọ bụrụ ya bụ onye ga-anọchite anya n'ịfụ ụdị afụfụ a na-atara ndị Igbo nke mbụ bụ na Ichie Nnia na ọ bụrụ ego ka a na-akụ akụ ya na oge ụfọdụ agụlụgụlụgụlụgụlụ ewere onye si ka ekunu mere agbanye ihe a niile n'iji fụ afụfụ a niile a na-ata kedu ụdị onye ị chọrọ ka ọ bụrụ ya yiri akpụkpọ ụkwụ nna ya na-achọ iyipụ ugbu a ndị eni ụnụ kpọrọ akwa ha dị mma mana o nwere ofu ihe m chọrọ ikwu n'ime ya ihe m chọrọ ikwu bụ mmadụ ebunyekwana mmadụ unu ha alịa mmiri maka na ọtụtụ mmadụ ha alụ Ichie Nnia Nwodo mmiri ọnyanwa bụ ihe a na-ekwu na mmadụ ebunyere mmadụ unu wee harịa mmiri onye ọbụla a na-ewepụta apịla aka wepụta bụ onye na-akwụwa aka ọtọ nwela amamihe na-ejepụ ejepụ bụ ọdịmma ndị Igbo n'obi ka anyị kwadosie ya ike ọ bụ na ọ ya ekwe ka anyị mekere ka ndị ọzọ ka hapụ isi na Igbo enwere eze Igbo enwere eze ọ mekana ya chọrọ inwe eze onwere na mba ọ bụ na ọ ya ekwe mee ka atụrụkwuo ma ego na mba onye ọbụla banyere na Ohaneze kwesịrị ego a kwesịrị na-akụ na mana mmadụ onye na-agakwa na nzukọ Ohaneze ugbu a o oge o wuru ewu ebe a na ime obodo ifu ndị na-eme otu Ohaneze mana ịmarụkpali ihe a na-akpọ ọha na eze maka na ndị be anyị aghọtara ihe a na-akpọ ọha na eze ebe a nọ asọ m n'ọha o nwere ike Chukwugozie ya mbụkwa nsokwa n'eze isokwa n'ọha Chukwugozie onye Igbo ọbụla so n'ọha na eze mana anyị nọpụta ndị ọha na eze kedu ndị bụ ndị ọha na eze ọnwa anyị nwa bụ ndị Igbo bụ ndị ọha na eze ya bụ onye ọbụla kwado ọha na eze daalụ ọ bụ nzukọ ka anyị nọ na ya anyị na-ekwu maka ndị ndu n'ime ọha na eze ọkachasị ugbu a a na-apịa aka na-achọ onye ga-anọchite Ichie Nnia Nwodo na ọnwa mbụ n'afọ na-abịa abịa afọ 2021 oge eruo na oge gị ọwụ n'onwe gị ga-eji tinye ọnụ n'okwu akọ n'ọnụ ndụmọdụ ka anyị chọrọ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ nke gị bụ 09977011009 maọbụ 0908031110009 e nwekwara ike ịkpọ na 0705790 nkịtị na 9 sụọla Igbo yele ya afa gị ga-abụrịrị afọ Igbo biko akọ n'ọnụ anyị achọrọ ịkọ ọnụ ndụmọdụ ka anyị chọrọ isiokwu anyị bụ onye ka ị chere na ọ ga-anọchite anya nọchie Ichie Nnia Nwodo na ugbu a na-apịa aka ịhụ onye ga-anọchite anya ka oge ọchịchị nke ya na-akụ kwarapụ ka o si duo kedu ihe ịlụ maka kedu alụ ị ga-atụnye n'okwu a niile anyị na-ekwu ebe a ịkpọ anyị gbadata ekwurekwu gị afọ gị ga-abụrịrị afọ Igbo sụọla anyị Igbo yele ya ozigbo ka anyị wepụ okwu gwa m afọ gị na-ebe ishi akpọ ekele gị ndị ka imel nwanne ka imel ebe kwuo dike ndị ebe ishi akpọ ngwa gaa n'iru ndị Igbo wepụtara onye nara omenala Igbo na ọ bụrụ onye ọ nọ na ma ebe ọbụla ọ nọ ọ bịa na-achị anyị Igbo a wepụtara anyị onye mara omenala Igbo onye ahụ nọgidekwa mkpọrọ ndị Igbo abịa akpa nkata ebido ngịga ọya ntị ka ntị ha wepụtara anyị onye mara omenala Igbo ebe ka ojike daalụ ebe ka odike na-asị ka eweta onye ma omenala daalụ gwa m afa gị na-ebe ishi akpọ afa gị na-ebe ishi akpọ sụọla Igbo yele ya
na-eji agakpọ. Ngwa gaa n'iru. Dịka ihe unu na-akọwa, anyị amabeghị na mmadụ na-abụ ka anyị nụgoro unu kpọrọ afa ha, anyị amabeghị ndị ga-apụta. Mana ihe anyị na-asị ka enye anyị ezigbo mmadụ. Ndị ga-apụta bụla ezigbo mmadụ dị na anyị amaghị onye nke anyị ga-arọrọ. Anyị achọghị onye ga-anọchite anyị Igbo ga-awụ oje na Abuja oje bili dịka ihe ụfọdụ ndị Igbo na-eme. Ịchọọla anyị onye ga-anọchite anya Igbo karịa Nnia Nwodo. Daalụ. Ọ dị mma, anyị na-ekelekwa ndị niile na-ekiri anyị na Kpakpando TV na-ezite ozi unu. Anyị na-afụcha ozi unu niile na-ezite na mba ụwa dị iche iche bụ n'ụwa na-ekiri anyị wee na-ezite na-atụ ya alụ nke unu na-ezitebe ya. Ọ bụrụ na iso ebe na Kpakpando TV ji ekiribe Kpakpando TV ugbu a ma sonye ka i wee na-afụ ụmụ ihe niile na-ezite ozi ebe a ka a na-akwalite nke ndị Igbo n'ụzọ pụrụ iche. 099 771 009 maọbụ 099 233 maọbụ 07059 maka ndị na-asị kedu ka ha ga-esi site n'ekwentị gị ebe a nwere ike ịpịa ya ije na YouTube ịchọọ Kpakpando TV iwefụba ihe niile nke anyị na-eme ebe a ya bụ n'ebe ọ bụla ị nọ. Gwa m afa gị na-ebe iche akpọ biko ị ga-anọgharị ọ na-afọ pịa ebe ngwa afa gị bụ gịnị nwanne? Gaa n'elu Okechukwu nwanne. Ana m ekele unu na-ekele ndị Ohaneze agbanyeghị na ahụ na-alụ. Site m na ebe Ohaneze nọ bụ ka Chukwu dị Ohaneze ndụ ka o wee onye isi Ohaneze wee dị ndụ etu ezigbo mmadụ Chukwu ga-enyekwa anyị ga-esikwa wee rụọ ọrụ rụọ karịa anyanwụ. Maka na asị m kwuru aga m asị na o nwere ife mma m ga-asị na ọnyanwa bụ ezigbo ife ọnụ na anyị na-ebeside Ohaneze. Ihe a na ihe kpata ndụ na-ekwu ya bụ okwu bụ na ọ naghị akwụsị ike dịka nwoke. Ọ dị ka agbanyeghị oge a na-eme ntuli aka ọ sị na ọ bụrụ na emere ihe banyere obodo a na ndị Igbo agaghị ejinyekwa na ntuli aka mana dịka ntuli aka na-akpụdobe ya atụgharị ya na ọ naghị akwụsị ike dịka nwoke. Mma na-etekwasị ka Chukwu enyekwana ihe dịka onye isi Ohaneze ọzọ maka na onweghị ife mmụọ na onwe bụ gasị na ọnyanwa bụ ife ọ lụrụ anyị onweghị ife ọbụla ọ lụrụ ya ka Chukwu ndị anyị onye ka bụ onye anyị ndị onye isi Ohaneze ndụ ya ada ọkụ ka ezigbo mmadụ kpagọ ọnụ ife na-etirikwa onyenwa ekelekwa mgbe uche ya dị njọ onye akọ n'ọnụ wetuo n'obi ebumnobi na okwu niile ndị niile kpọrọ na okwu niile kwuru ebe a bụ ebumnobi ndị kwuru ya ọ bụ ebumnobi anụ n'ụlọ ya. Anyị ga na-ewoziri okwu unu nwayọọ nwayọọ. Gwa m afa gị na-ebe iche akpọ. Ọ dị nwata na nne ya brrr Igbo nwa okike ọgọ gị nwoke nọ ebe a gee ka ị dị otekwanụ nna m mana Chineke dị ebube. Maka ọdụ ụkwado ofele onye ya bụrụ ihe ndị gịnị ọchịchị adịghịkwa ọchịchị okwu ofele kama ikpere ndị ikpebu ka ebe ọ bụ n'oge nke ezugbo adịghị onye nke ọzọ ekpere ka Chineke wepụtara anyị ezigbo mmadụ ọ bụghị onye eji ego maka ịbịa kịta eji ọkụ ego ji ego ya nyochaa ọfụma tụlee ka o si eme nyochaa ya yọọ Chineke ka ofufe anyị ewepụghị oche na anwụ ọ ya dịkwa mma. Ana m ekele na anwụ oge maka na ọchịchị ọdụ okike daalụnụ. Daalụ Igwe nwa okike kesa agba iwe kpọ afa gị na-ebe iche akpọ Odogwu mmụọ ndị ka ị merụ. Adị m mma nwanne m afa m bụ afa m efuna esi m Enugu akpọ. Gaa n'iru afa m efuna. Ọ nwere akụkụ m ga-ajụ ngwa ihe a na-atọ ya ga-anọchi ya o nwere mpaghara ala Igbo a na-ele ya na ọ ga-esi pụta. A na-ele anya na ọ bụ mpaghara Imo. Oke ebe ọ bụ na mpaghara Imo eche m na ọ ga-abụ Abịa. Onye nsọdịkwu bụ Ohaneze ndị Igbo a kemgbe ha bidoro kedu otu ya ha mepụtara ndị Igbo n'ọbụ ofu
ọzọ onye ga-anọchite anya ndị Igbo ga-abụ onye ga-achịkọta ndị Igbo niile maka na agatinyewa aka ndị bụ ndị Igbo ọ bụ ọsọ na mpaghara ise steeti ise enwere ndị bụ ndị Igbo aga n'obodo a bụ Naijiria ndị Igbo nọ na steeti ruru 13 amaghị nke na-aghọta ihe m na-ekwu ana m anụ ihe na-ekwu na Igbo ọcha ọ ndị Igbo eje na Benin ọ ndị Igbo eje na Benue ndị Izii n'ebe a eje na Kogi ndị Igbo n'ebe ahụ onye ọka na-echeta ga-achịkọta ndị Igbo niile ọnụ mana ọ bụrụ na ọ bụ unu si n'Imo a ga-ama iso na Maazị Nnamdi Kanu na-emekwa ọfụma Igbo chịkọta ndị Igbo niile ọnụ duru anyị na-aga ekwukwere m ihe ahụ ọ na-eme ọ ga-eritekwa anyị na nzọpụta anyị na-achọ ekele m unu daalụ uche ya dị ya njọ ka anyị na-ewekwara okwu Nnamdi Kanu ọnụ ya abịa ụmụ anyị ndị be ha agafego gbawa afọ gị na-ebe isi akpọ waba eze odogwu daalụ nwanne m unu niile na-agba mbọ maka na ọ dịghịkwa n'izu mmadụ ịpụta na-ekwu maka ọdịmma ndị ọzọ maka na mkpụrụ okwu unu na-ekwu ebe ahụ o nwere ndị ọ na-afụ ụfụ n'ahụ ya ka ha bịa mewe ka ndị a na-azụ ha azụ mana Chukwu nna ya na-echekwa unu ise ana m enye ọha eze ndị Igbo ekele na mfụfụ nke ọ tara ata maka na ada emetecha ụwa mma ọ bụgodiri ma ihe oche atụ geshiri oze geshi onweghị onye maka o si kwadobe eze ya dị iche and onwenugo onye sịrị ka ya weta ego nke a wee si ya mee wee dozie onwe gị gote akwa gote mmiri ahụ ana m ekenye ya na mbọ ọ gbagoro n'isi nke mụ amụma bụ eze onye chọkwa ha ikele ya n'isi nke ya onye ahụ nwere ike ikele ya maka na okwu na-ekwu ama ntecha mmadụ otu a ka ọ dị ọ wee bụrụ ya bụ ebe ọzọ na-achọkwa itinye aka ọ gbalụ Nnamdi Kanu na-agba ha nche mbọ ha mara mma onweghị onye nna-asị na nke ya chọrọ njọ ya makarịrị mana ebe m na-emechi okwu ebe a bụ otu ọbụla ị na-eje ebe a na-ele mmanụ na Enugu steeti ma ọ dị Imo steeti ifu ele ebe ndị ụgbọala kacha akwụ na line ebe a na-ele mmanụ ụgbọala ịma na onye ahụ mmanụ ezigbo mmanụ onye a tiri nkọwarị ya ejena nne ya na-adị daalụ ugozi onye ọbụla waba eze daalụ ọ ga-adịrị gị na mma uche ya dị ya njọ waba eze ọta na akịji eze ka anyị gakwa na-ewere okwu wee na-aga gwa m afa gị na-ebe ishi akpọ gbadata na ya afa gị na-ebe ishi akpọ ee ndị ka ị mere nwanne ndị maka ndị awụka a na-ekele ụnụ ihe m chọrọ isi ewu onye ndị edu anyị nwa ndị Igbo ọfụma ka anyị chọrọ anyị achọghị ndị nọ na-aga iche ndị na-ala aga iche onye ga-ejikọta anyị ọnụ olu anyị anwụrụ ofu olu anyị isi na anyị na-aga ebe a kịta anyị agawa ebe ahụ ọ anyị isi anyị na-aga ebe a ndị iche achị na ha na-aga ebe iche ọ ihe ndị Igbo chọrọ Igbo nwere eze ọla ndị ụfọdụ na-achọ nke anyị nwụrụ na anyị nwere eze ele-etikachi anyị were ego emechichi anyị ndị ewu na ọzọ tinyere onye nkwu ugbo daalụ nwanne daalụ ọ dị mma ọ dị m ka ya eji nwayọọ wee na-achịkọnata ya ọ bụrụ ugbu a ka ị gbanyere ekwurekwu anyị na-ekwu maka ọchịchị na ọha na eze ka ndị ọchịchị ndị ọha na eze nke onye nze ichie Nnia bụ onye ndu ka ha si chia nakwa ugbu a na-apị aka ịghọta onye ga-anọchite ya na ọnwa mbụ n'afọ na-abịa abịa echiche ndị mmadụ ka anyị na-achọ gwa m afa gị na-ebe ishi akpọ biko kwụsị okwu ike anyị da-anụchakwa ihe na-ekwu Omeọga
Ọmọgọ Chizọba gaa n'iru. Kpọkọ ọgwụ anyị afọ ya anyị anụgo na isi n'Igbo Ọmọgọ Chizọba nsogbu adịghị. Gwa m afa gị na-ebe ishi akpọ. Emeka ngwa gaa n'iru. Emeka gaa n'iru. Ọ dị mma, a ga-asa gị. Afa gị na-ebe ishi akpọ. Ndị ka ị mere nwanne. Ebe ka ọ bụ enu ya nkenke. Ọ bụ na-eweta ihe ahụ chi weta ọfọ Igbo were nye onye ahụ n'aka hapụ ire echi ọghọm ụwa ebe echi ego ma ihe ọzọ mebie ya Igbo ya Daalụ. ọbara anyị ụlọ anyị ga-asị na o mere anyị nwere Igbo Ngwa daalụ. mere anyị Ngwa a na-abịa onye agha chọrọ isi akata na ọ ga-asị otu ahụ ụkwụ ya ka anyị bụkwara otu anyị si nọrọ. Ngwa daalụ. Afa gị na-ebe ishi akpọ. Ndị ka email biko bee ya nkenke. Nwanne ndị maka ndị akpụ. Anyị na ha awụta mfu elu. Mfu elu bụ obodo a. Eche m na ọ bụ obodo a ka a na-ere na oge mba ma ọ bụ na afọ ma ọ bụ nkwanyị. Ngwa bee okwu gị nkenke na oge na-asa anyị kwarapụ. Ihe ọnụ okwu nke mmiri na-ekwu ekele Kpakpando na-emekwa ka ọ dị ndị Igbo niile mma na ndị ga-anụ ihe ọgbakọ ma aka ugbu a na-ekele unu. Daalụ ka o si ekwu ya maka na ndị Igbo maazị Chizọba na-echi ndị Igbo sikwara ike ndị Igbo echekwa ha esikwara ike mana onye ọbụla ga-emekwa enwekwu onye a ga-eme ekwu asị na o metara ọfụma n'ọkwa onye ahụ eme ike ya maka na ibu ndị Igbo ka ibugide ike bụ ga-ebu ike n'ogo iche sigote ebe dọwakwa onye ọzọ pụtakwa eburu mana ọ bụ naanị Chineke ka anyị na-ayọ ka o mee ka anyị wapụ ndị Igbo ka obi anyị bụrụ ofu ise onye na-achị anyị ga na-adakwa ada mgbe ọbụla otu onye ahụ amaghachi. Ngwa daalụ. Na-ekwukwa biko ka ọ bụrụ ekwu na ekele Igbo na-ekwu ya gazie ekene m ndị akpụ ugo niile. Igbo na-ekwu daalụ. Daalụ oguzuru. Ọ dị mma. Obiọra na nkenke oge na-asa anyị kwarapụ na nchịkọta okwu kedu ihe ga-eji chịkọta okwu a ka anyị pịa oge na-asa anyị kwarapụ. Ife m na-ekwu bụ ụmụ Igbo mụrụ anya ka anyị gbado anya wee kwado ndị na-achị anyị ka anyị ghara ebure n'obi ọ gịnị ka onye a mere anyị na o metọ ha na o meta ha ka Igbo jikọ aka ọnụ bụrụ ofu anyị si na achịkọ dịka anyị mamịrị ọnụ ọgba ụfụfụ ịchịkọta ukwu azụ ọ na-afịarị ịgbachi anyị anọrọ n'ofu obi anyị akwado ndị na-achị anyị nwee mesiri ihe ike na ọ bụrụ ka amakọtara sị na enwe Ohaneze 2 anakọta ọkwanụ ndị nọ n'ime jere mee ihe emelụ wee sị na agbara ogbunigbo na be onye isi anyị bụ Ichie Nnia wụ adakwa n'azụ asị ọ gịnị ka o mere biko ka Igbo chịkọta aka ọnụ kwadobe ndị na-achị anyị ka ihe wee dị mma na ihe ọ bụbụ ọha na eze ka o nwere ihe o mere ọ gịnị ka anyị gbabụ ọha mere ọ ya bụ ajụjụ anyị ga-ajụ onwe anyị. Ekene m unu. Daalụ. Amechi. Ọ dị ka Obiọra si wee kwu na ndị ụfọdụ kwuru okwu zuru mana ịma na asị mmadụ ya ọ na-adị mfe mmadụ ịtụkwuru ala wee na-akọtọ onye ọzọ kedu ife o mere ọ bụrụ omume nka mana mgbe i siri onye ahụ anya mee o wee fụ na o nwekwa na ihe mere ihe ji wee dịcha ka o si adị
mụ amasị na ndị kwuru okwu amara ya kwụ mana ihe na-afụkarị bụ na mgbe mmadụ na-agba mbọ arụ ọrụ aga ekweta na onwe ya ọ na-eme nọ mgbe o mechara pụọ afụzia ene anya nachi azụ Jonathan na-achị onwe onye kwetara na onwe ihe ọ na-eme mana ọkwa ọpụọ onye ọzọ abịa ogori wee nụọ ndị na-abụ amarazianụ nke ka mma ihe mma bụ na ekpere nna ekpe bụ Chineke nwa na-ekwu na nna ya nwụrụ gbara mbọ ma ọfụma mana Chineke nye anyị onye ka ya mma dịka na ọ bụrụ na o mere ọfụma nọ na anyị chọrọ ihe ka anyị na-agbago ị na-aghọta o mere ọfụma ga-eme karịa ka o mere ka Igbo wee na-aga n'iru daalụ ọ bụ olu Amaechi Ugwuele na olu Obiora ka unu siri ugbu a ọ dị mma ofu ihe gbara ọkpụrụkpụ Nnia Nwodo mere bụ udo ọ ji udo n'agbanyeghị ihe niile ihe ịkọ ọnụ niile ma ihe iyi egwu niile nakwa emegide gbaa ogbunigwe daa na be ya ichekwa ndụ ya niile ezumike ijegharị ịfụ na ndị Igbo na o jere wee jee na mba ndị Igbo na mba ọzọ wee na-emekọ enyi na iji wee were udo na ụmụala ya na ịfụnanya o gosiri ihe dị iche iche mmadụ adịghị ya amasị enwekwana onye ga-anọkịta n'ụwa maka ihe niile ya mere ọ na-aje bụ onye mechaa nke ya enye onye ọzọ ka o wee dị mma ya bụ na ihe anyị na-ekwu bụ na ugbu a na-apịa aka ka Chineke nweta onye ga-emere Igbo ihe ọma ihe ga-amasị ndị Igbo ihe ga-adịrị ndị Igbo niile mma mana dịka Obiora si kwuo na ọ bụ ọha na eze na gị onwe gị nọ n'akụkụ na-akọtọ na ikwesịkwa na ịbịa tụta alụ nke gị ka ihe wee dị mma maka na iso ọ bụ Igbo niile ka anyị na-ekwu n'ala Igbo dị mma na ọ dịara anyị niile na ọ ka anyị niile jikọọ aka ọnụ ugbu a kwado ndị ugbu a na ha sị n'oge eruo na a ga-ewepụta mmadụ ịpụtazie wee soro mara ihe a na-eme ebe a maka na iso na ọha ka ọha bịa wepụtazie onye ga-abụ eze onye ga-abụ onye ndu ga-edu ndị Igbo ka ị wee soro ka oge a ga-ekwube ya isi ite aka n'obi n'isokwa enwere ihe anyị chọrọ ka ndị ọha na eze isoro na-atụnyere ya ekedu ị nwere ike ije n'isi ụlọ ebe ehibere ọha na eze jee nara ikike abịa chịkọnata ụlọ ọnụ n'ime obodo nke ụlọ ebe ọbụla ị nọ n'ala Igbo ebe ọbụla ị nọ na dịka nwafọ Igbo isoro chịkọnata ya na-eso na-ekwu ihe a na-eme na ọha na eze oge ahụ ị na-amatazi ihe ndị ọha na eze na-eme ọ bụghị ịkwụrụ n'akụkụ ị na-ajụ gịnị ka ọha na eze na-eme gịnị ka a na-eme ụfọdụ anọghị na otu ụmụnna ha ụfọdụ anọghị na otu n'ime obodo ha ụfọdụ anọghị n'ebe ewere ebe ha nọ na ụfọdụ bụ ndị a asara isi ka ha ji nọrọ na be ha a na-akọtasị ha esokwa na ndị be ha ha emekwana nke a na nke ọzọ mana ị ga-anọrọ n'ebe ị nọ na-akọtọ gịnị ka a na-eme ị gaghị apụta wee soro n'ihe a na-eme ị nọrọ ebughị nke enu ị nọ na nke ana ọ dịrọ mma ya bụ jikọ aka ọnụ bịa soro n'ihe a na-eme ka o wee dịrị anyị niile na mma na Igbo ọ ga-adịkwa n'Igbo niile mma were asị echi anyị ga-eme ya n'ụzọ omenala n'ụzọ pụrụ iche ekelela m ndị niile kpọrọ ekelela m ndị niile kiriri anyị na YouTube kiri Kpakpando na YouTube ọ bụrụ na isobe esonye wee sọbskraịbụ ka iwe n'afọ ihe niile nke anyị na-eme ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ka anyị na-ebido na ụmụ egwu anyị nụrụ n'ụmụnna ọ bụ ọcha TK pịara ya wee pịa ya odogwu dogwu wee jiri ya wee na-ahazi ihe nkwado nke ọ ji akwado Kpakpando n'ihe omenala a na-eme na Igbo dịka na asịghị dịka o si kwuo na ka esi gwụọ ya anya furu ugo na n'ebe ugo na anaghị furu ugo kwada ọ na-afịa alụ ịfụ onye bụ nke nna ya na-agbanyeghị mgbe niile a na-akpọ agba ndị niile dị ndị otu anyị na-akwalite omenala jisie ya ike esi n'iru si n'azụ onye agaghị aghọta mana ọ ndị ga-aghọta ga-aghọta ihe anyị na-afụ mana ebe ọ bụ na ọ bụ n'ala anyị ka anyị nọ mbịarambịa agaghị abịa were ana anyị agaghị ekwe n'ọwala nna anyị na omenala anyị ka anyị ga na-eme ana Igbo aja Igbo Chukwu kere Igbo chi Igbo
chi kachasị chi niile chiọma ndị Igbo a na-echekwa anyị na-edu anyị ofu onye kwuru okwu sị na ndị amarọ ka ha ji kwado amarọ n'ọkwa n'ala Igbo na nke anyị ka anyị na-eme anyị na-akwa achọ nke ndị ọzọ ọkwa ka ọ dịrị anyị na mma dịka inu si n'egwu ka ọ dịrị anyị na mma ka anyị na-eme ka ọ bịara be ya abịagbuna ya maka ka oge ọ ga-ana ka mkpọmkpụ ghara ịkpụ ya azụ n'ọ ka ọ dịrị anyị na mma ka anyị na-eme anyị ji ịfụnanya nata ndị wetara nke ha abịa na be anyị na-achọzi na-akagbu akọtọzi ahịa ewesị mba o wutebezi aha ọ ga-adị nwoke dị nwaanyị maka mbugharị ọnọdụ ugbu a nwanne anyị emebe ụmụ ihe ndị ọzọ anyị wegasịrị ime ebe a cheta na abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị ndị Igbo niile maka ọ dị ọchatike na ịkọ mụ na ịkọ mụ na mụ anara na mbara wee bukasịrị ATM mụ na masị tiziri wee bukasịrị ATM na